Jenesis isiokwu nke 38 site n'amaokwu nke 1. O rue na mgbe ahụ, na Juda siri n'ebe ụmụnne ya nọ rịda, si n'ije ya wezụga onwe ya, baa n'ụlọ otu nwoke bụ onye Adulam, onye aha ya bụ Haira. Juda wee hụ n'ebe ahụ nwa nwaanyị nke otu nwoke bụ onye Kenan, nke aha ya bụ Shua. O wee kuru ya, bakuru ya. O wee tụrụ ime, mụnwa nwa nwoke. Juda wee kpọọ aha ya Iya. O wee tụrụ ime ọzọ, mụọ nwa nwoke, kpọọ aha ya Onan. O wee mụkwa nwa nwoke ọzọ, kpọọ aha ya Shila. Ma Juda nọ na Kezib mgbe ọ mụrụ ya. Juda wee lụtara Iya ọkpara ya nwunye, nke aha ya bụ Tema. Ma Iya bụ ọkpara Juda jọrọ njọ n'anya Jehova. Jehova wee mee ka ọ nwụọ. Juda wee sị Onan, bakuru nwunye nwanne gị, wee lụọra ya ọlụ nwanne di. Mee ka mkpụrụ tolitere nwanne gị. Ma Onan maara na ọ bụghị ya ga-enwe mkpụrụ ahụ. O wee rue na mgbe ọbụla ọ bakuru nwunye nwanne ya, na ọ wụsiri ya n'ala, ka o wee ghara inye nwanne ya mkpụrụ. Ma ihe o mere jọrọ njọ n'anya Jehova. O wee mee ka ọ nwụkwa. Juda wee sị Tema, bụ nwunye nwa ya, nọdụ n'ọnọdụ nwaanyị di ya nwụrụ n'ụlọ nna gị, ruo mgbe Shila bụ nwa m ga-etozu, n'ihi na ọ sịrị ka ya onwe ya wee ghara ịnwụkwa dịka ụmụnne ya. Tema wee jee nọdụ n'ụlọ nna ya. Ụbọchị gabigara wee dị ọtụtụ. Nwa nwaanyị Shua bụ nwunye Juda wee nwụọ. E wee kasie Juda obi. O wee rigokuru ndị na-akpacha ajị igwe ewu na atụrụ ya ruo Timna. Ya onwe ya na Haira bụ enyi ya bụ onye Adulam ahụ. E wee gosi Tema sị, lee, nna di gị na-arịgoru Timna ịkpacha ajị igwe ewu na atụrụ ya. O wee chịpụ n'arụ ya uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya, were akwa mkpudo ya kpuchie onwe ya, fụchie onwe ya, nọdụ n'ọnụ ụzọ Enayim nke dị n'ụzọ Timna, n'ihi na ọ hụrụ na Shila etozuworị, ma eweghị ya onwe ya nye ya na nwunye. Juda wee hụ ya, chee na ọ bụ nwaanyị na-akwa iko, n'ihi na o kpuchiri iru ya. O wee si n'ije ya wezụga onwe ya, jekwuru ya n'ụzọ sị, biko ngwa ka m bakuru gị, n'ihi na ọ maghị na nwunye nwa ya ka ọ bụ. Tema wee sị, gịnị ka ị ga-enye m ka ị wee bakuru m? Ọ sị, mụ onwe m ga-ezitere gị nwa ewu sitere na igwe ewu na atụrụ. Tema wee sị, ị ga-enye m ihe ibe ruo mgbe ị ga-ezite ya? Ọ sị, gịnị bụ ihe ibe nke m ga-enye gị? Tema wee sị, mgbaaka akara gị na eriri mma gị na mkpanaka gị nke dị n'aka gị. Ọ chịrị ha nye ya, wee bakuru ya. O wee tụrụ ime n'aka ya. Tema wee bilie laa, chịpụ akwa mkpudo ya n'arụ ya, yiri uwe ọnọdụ nwaanyị di ya nwụrụ nke ya. Juda wee zie nwa ewu ahụ n'aka enyi ya bụ onye Adulam, ịnara ihe ibe ahụ n'aka nwaanyị ahụ, ma ọ chọtaghị ya. O wee jụọ ndị ikom nke ebe ya sị, olee ebe nwaanyị ahụ edoro nsọ ịkwa iko nọ, bụ nwaanyị ahụ nke nọdụrụ na
Enayim n'ụzọ. Ha sị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọworo n'ebe a. O wee laghachikwute Juda sị, achọtaghị m ya. Ọzọkwa, ndị ikom ebe ahụ sịrị, ọ dịghị nwaanyị edoro nsọ ịkwa iko nọworo n'ebe a. Juda wee sị, ka o were ya n'onwe ya, ka anyị wee ghara ịghọ ihe ileda anya. Lee, ezigara m nwa ewu a, ma gị onwe gị achọtaghị ya. O rue mgbe ihe raka ọnwa 3 gasịrị, na egosiri Juda sị, Tema bụ nwunye nwa gị akwawo iko. Ọzọkwa, lee, ọ dị ime site na ịkwa iko. Juda wee sị, mee ka ọ pụta ka esure ya ọkụ. Mgbe a na-eme ka nwaanyị ahụ pụta, ya onwe ya zigara nna di ya ozi sị, site n'aka nwoke nke nwe ihe ndị a ka mụ onwe m dị ime. Ọ sịkwa, biko mata onye nwe ihe ndị a, bụ mgba aka akara na eriri mma na mkpanaka. Juda wee mata ha. Ọ sị, ọ bụ onye ezi omume karịa mụ onwe m, n'ihi na eweghị m ya nye Shila bụ nwa m. Ma ọ maghịkwa ya ọzọ ma ọlị. O rue na n'ime mgbe ọmụmụ nwa ya, lee, ụmụ abụọ dị n'afọ ya. O rue na ọmụmụ nwa ya, na otu setịpụrụ aka, nwaanyị nke na-ele ime anya wee were ogho uhie kee n'aka ya sị, nke a buru ụzọ pụta. O rue na ka ọ na-eseghachi aka ya, lee, nwanne ya nwoke pụtara. Nwaanyị ahụ wee sị, gịnị mere iji tiwara onwe gị ntiwa? E wee kpọọ aha ya Perez. Emesịa, nwanne ya nwoke pụtara, bụ nke nwere ogho uhie n'aka ya. E wee kpọọ aha ya Zera.